Akwụkwọ ọnụọgụgụ isi nke 20. Ụmụ Izrel bụ nzukọ ahụ niile wee baa n'ọzara Zin n'ọnwa mbụ. Ndị Izrel wee nọdụ na Kedesh. Miriam wee nwụọ n'ebe ahụ, e wee lie ya n'ebe ahụ. Ma ọ dịghị mmiri nzukọ ahụ nwere. Ha wee kpọkọta onwe ha megide Mozis megidekwa Erọn. Ndị Izrel wee soro Mozis ise okwu. Ha wee kwuo sị, ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị ekwubiwo mgbe ụmụnne anyị kwubiri n'ihu Jehova. Ọ bụkwa n'ihi gịnị ka unu meworo mkpọkọta Jehova ka ọ baa n'ọzara nke ịnwụ n'ebe ahụ, anyị onwe anyị na ụlọ anyị na anụ ụlọ anyị? Ọ bụkwa n'ihi gịnị ka unu meworo ka anyị si n'Ijipt rigopụta ime anyị ka anyị bata n'ebe ọjọọ a? Ọ bụghị ebe nke mkpụrụ ọghịgha maọbụ nke osisi fig maọbụ nke osisi vaịn maọbụ nke osisi pomegranet. Ọ dịghịkwa mmiri ịṅụ. Mozis na Erọn wee si n'ihu mkpọkọta ahụ bịaruo n'ụzọ ụlọ ikwu nzute, dakpuo ihu ha n'ala, e wee mee ka ha hụ ebube Jehova anya. Jehova wee gwa Mozis okwu sị, were mkpanaka gị ahụ kpọkọtakwa nzukọ Izrel, gị onwe gị na Erọn bụ nwanne gị. Unu gwa nkume ahụ dị n'elu okwu n'anya ha, ka o wee nye mmiri ya. Ị ga-emekwa ka mmiri si na nkume ahụ dị elu pụtara gị. Ị ga-emekwa ka nzukọ ahụ na anụ ụlọ ha ṅụọ mmiri. Mozis wee si n'ihu Jehova were mkpanaka ahụ dịka o nyere ya iwu. Mozis na Erọn wee kpọkọta Izrel ruo ihu nkume ahụ dị elu, sị ha, biko nụrụnụ ndị na-enupụ isi. Anyị ga-eme ka mmiri si na nkume a dị elu pụtara unu. Mozis wee welie aka ya were mkpanaka ya tie nkume ahụ dị elu ugboro 7. Mmiri hiri nne wee pụta. Nzukọ ahụ wee ṅụọ, ha na anụ ụlọ niile ha. Jehova wee sị Mozis na Erọn, n'ihi na unu ekweghị na mụ ịdị nsọ n'anya ido m nsọ n'anya ụmụ Izrel, n'ihi ya unu agaghị eme ka mkpọkọta nke a baa n'ala ahụ nke m nyeworo ha. Ndị a bụ mmiri Meriba. N'ihi na ụmụ Izrel soro Jehova so okwe wee doo ya nsọ n'ime ha. Mozis wee si na Kedesh zigara eze Edọm ndị ozi sị, otu a ka Izrel bụ nwanne gị sịrị, gị onwe gị amawo ike ọgwụgwụ niile nke gwụrụ anyị na nna anyị ha rịdara n'Ijipt. Anyị wee biri n'Ijipt ọtụtụ ụbọchị. Ndị Ijipt wee mejọọ anyị, mejọọkwa nna anyị ha. Anyị wee tikuo Jehova wee n'ụlọ anyị zite mmụọ ozi mee ka anyị si n'Ijipt pụta. Ma lee, anyị onwe anyị nọ na Kedesh bụ obodo nke dị na nsọtụ oke ala gị. Biko ka anyị gabiga n'ime ala gị. Anyị agaghị agabiga n'ime ọhịa maọbụ n'ime ubi vaịn. Anyị agaghị aṅụkwa mmiri olulu n'ụzọ eze ka anyị ga na-eje. Anyị agaghị ewezuga onwe anyị n'aka nri maọbụ n'aka ekpe ruo mgbe anyị ga-agabiga oke ala gị. Edọm wee sị ya, ị gaghị agabiga n'ime ka m wee ghara iwere mma agha apụta izute gị. Ụmụ Izrel wee sị ya, ọ bụ n'ụzọ atụliri atụrụ ka anyị ga-arịgo. Ọ bụrụkwa na anyị aṅụọ mmiri gị, mụ onwe m na anụ ụlọ m ga-enyekwa gị ọnụ ahịa ya. Naanị ka m were ụkwụ m gabiga, ọ dịghị ọzọ. O wee sị, ị gaghị agabiga. Edọm wee were ndị dị ukwuu aka dị ike pụta izute ya. Edọm wee jụ ikwe ka Izrel gabiga n'oke ala ya. Izrel wee si n'ebe ọ nọ wezuga onwe ya. Ha wee si na Kedesh bulie ije. Ụmụ Izrel bụ nzukọ ahụ niile wee bịara ugwu Hua. Jehova wee gwa Mozis na Erọn okwu n'ugwu Hua n'akụkụ oke ala Edọm sị, a ga-achịkọta Erọn na ụmụnna ya n'ala mmụọ, n'ihi na ọ gaghị aba n'ala ahụ nke m nyeworo ụmụ Izrel, n'ihi na unu nupụrụ isi n'okwu ọnụ m na mmiri Meriba. Chịrị Erọn na Elieza nwa ya mee ka ha rịgota n'ugwu Hua. Ị ga-eyipụ Erọn na uwe ya, yibe ha Elieza nwa ya. A ga-achịkọta Erọn na ụmụnna ya n'ala mmụọ. Ọ ga-anwụkwa n'ebe ahụ. Mozis wee mee dịka Jehova nyere ya iwu. Ha wee rigo n'ugwu Hua n'anya nzukọ Izrel niile. Mozis wee yipụ Erọn na uwe ya, yibe ha Elieza nwa ya. Erọn wee nwụọ n'ebe ahụ n'elu ugwu ahụ. Mozis na Elieza wee si n'ugwu ahụ rịda.
Nzukọ Izrel niile wee hụ na Erọn ekwubiwo, ha wee kwara Erọn akwa ọgụ ụbọchị na iri, bụ ụlọ Izrel niile.